ọhụrụ m ebe ga n'elu ụwa anya mmiri akwa kọkwalịa n'anya ọ ga-ebegide akwa ya aka ya aka onye mmanyere m se nwotu ụfọ ọchị nwe ya je mewe mere bechesa 124 aka shi ndị iro m abazie ha ọnụ na testimony kadinalụ nwejeku bechere sa 124 onye amụma nyere m sa 124 achụwa gị o ewesa 124 ndị na-aga ụka ewesa 124 if not God on my side yo wetin ya for do my enemies today for don swallow me alive ihe ọbụla ị na-eme n'elu ụwa o kakwu maka ghọta o anyị were okwukwe na ndidibine n'ihe niile o obewa obeta ọhụkwa na onye oge besara o Chineke kere ụwa lee hichara ya mmiri anyị orukonu mgboruru lee ndị ihe ọmara jajọ njọ bidoro chọrọ ịmamo ebe masa 124 Oshimudi mewane bero Mechesa 124 Akashindiro Tabayo Anutala mulo dimao Sutano bala dimao Ndashira komano Sinangoro kwego Ahuru webeneluwa Anyamira kwa kopala yao Ekekero wale sa 124 achụwala ọsọ Kadinalụ bechere sa 124 achụwa gị obewe sa 124 Kadinalụ wajeku bechere sa 124 ndị na-aga ụka bewe sa 124 Akaru egeruo chike funu mbere mkpoji maji makwayewe omere maji egbejo nyudata na yewe demara Chineke kere gini omere na yisi ale huna ajeje nyenda ajeje nyaka ajeje n'ụba ajeje ọmụgwọ ayenye ọganihu onye nwe mbiko na kachekwa manjiri wetuola ndiro megbere masa 124 na mrana ye ta 124 she ashowu Chineke na kenonye na ndị ya ana ndị ire yola anyị nweje anyị na akanda ji na anyị kwọrị ọgba ọ na anyị gwa awụsa ugbu anyị echi Sunday ji anyị chere asị hụ na ma n'ọbara Chineke Jesus Christ onye nwe anyị ọ bịara n'ụwa nwụọ anyị ji nwere onwe anyị onye iro wetuola m anya onye iro wetuola m aka onye iro wetuola m anya onye ya chi ya bụ eje chọọ ụja tọkwala ya kuchie m dịka ọkụkọ chi kuchie ụmụ ya kuchie kadinalụ kuchie gbara iwe efu ndere mma onye chi ya mere n'ebere chi ga-echekwa n'uche onye atana ya ata kadinalụ lee ajeje njeze paramanoro achagoje lanye
ma kwa yewe. Oh no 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 no. Ukana mwezi meke mwa hendo. Bere mkwata 1 2 4. Moka shega ya. Machiche kwa mkwake. Testimony time. Cardinal, you got testimony. Are you listening to my testimony? I can't shine balahano. Mbihe ne chiri giko. Owana nyega nyere kakao. Mbihe dere mao. Nanda shira konshimao. Anyway nyinelo wao. Awone mo wa shiriko. Engineer Tony Chukwu. Patrick Nkwapara. Engineer Jike Asimekeleke na Goma. Dalit Nkwapara le. CEO Don Telecom Dallas Texas. Iwonye mama. Chukwu mazenwa for Nazareth Onyama. Ababa nagadere ge na male. Sajolo kero Onyama. Akane noku na Dallas. Wodi malelu woko madimba.